ụmụnne m unu anụkwaghị unu anụkwanụ unu anụkwanụ chai chai heu ka m ghara igbu oge ọnụ ka m ghara m igbu oge ọnụ anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ mza ya sị m nwere akụkọ n'ogbo towara ya ụmụnne na ya tara yala several times ịṅụ sniper nwụọ na ya tara yala several times ịkwụ ụdọ gbuo onwe na ekweghị ihe ekweghị nwanne m obi amabọ m sị gịnị ka ị ga-eji ewepụ ndụ m ọ gịnị ka ị ga-eji ewepụ ndụ m ị makwa na ọwa arụ o juru njọ ị chọkwara ịlụ ụwa ọzọ ma a sị na a na-alụ ụwa alụ ị ma na ihe ga-awụ punishment na ofe ebe ahụ ọ gịnị ka ndụ Chineke nyere na iji ji aka chi wepụ ya elo ụmụnne m ụmụnne m nwanne anyị nwaanyị agbagha n'aka ya sị nwa mba nnọọ mza ya sị m gbara akụkọ na ogbotoro ya ụmụnne na-enweghị unu ga-agwa ya n'ụlọ gwa ya na-enweghị unu chọrọ ịgwa ya n'ụkwa ya unu anụkwaghị ya sị m na nne na nna ya mụrụ ha arụghị ụmụ nwoke 7 nne na nna ya mụrụ ya na nwanne eke nwaanyị ndị ka a mụrụ ikpeazụ amụcha na wepụ aka before ya bịa by mistake asị hapụ na o nwere ike wụrụ nwaanyị na ọ bụ otu eshiri hapụ nne eshi hapụ afọ ime ya mụọ ya wụrụ nwaanyị ya wuo pet of the family ya wuo jewel wuo dịka gold na ihe toro n'ime ịhụnanya n'otu a ka a na-apagharị ya from aka to aka a na-apa ya dịka princess before ya mara nne ya tọọ ha ọzọ mụọ ha nwaanyị ka ihe toro ha ebido towe nwanyị mba nnọọ ọsọ ha etowe na ikporo ụmụ okorobịa ihe gịrịkarị ka ụmụnne otu nna ọbara ya na ya dị only 14 years old na-aga 15 years mgbe nwanne ya nwoke ka o sogedi ọkpara kpara ya aka ọjọọ ya hụta ya n'ọwa egwuregwu n'ihi na ka ahụrụ ya n'anya o riwe hapụ inyetụ ya onwe ihe ọ nọ na-emere ya ọ na-azụ ya zọrị ya n'olu akwa elekwe ọ bịa bite ya aka n'ụdị na-ekwe ya fidiri na ọwụ na ọwe normal thing from a normal thing nwanyị mba nnọọ nwanne nwoke ebido rịwa ya elu ya na ya bụ bido egwuregwu na-ekwesịghị ka ha egwuo ya weta aka 15 years afọ ime acha nwanne nwoke agwawa ya that na ya ekwekwala nne na nna ya onye nwa afọ ime na ya nwakwala nwa kwute na ya ga-enye ya ọgwụ ya ga-aṅụ na ya ga-enye ihe ya ga-aṅụ ka afọ ime pụọ o bido enyewe ya ihe niile ọzọ onye ya aṅụchapụrụ afọ ime ka nọ o nweghị na onye fụ ohi ya ihe ọrụ fụrụ ka onye na ọwụ bleach eji asa akwa ka ya ṅụọ o nweghị na onye fe mkpụrụọgwụ nke dị iche iche ya ebido tawa ahụ ara na-asụ oshi afọ ebe shiwe ike afọ ehojie nne ya bịa mata na ya riri ime nwanyị mba nnọọ ajụ elu jụọ ala ya ekweghị ekwute ya emepedo ha ọnụ ụmụnne ya gbapịa ndị ke nwoke kedu ọkpara mmịa mkpeshi na ya ga-apịagbu ya onye ihu onye azụ tretin na ọwa onye nwa afọ ime nwanne ya ka osegedekwala adịla mbụ gwa ya na ya nwa ahụ nwa kwupụta na ọkwa arụ ka ya na ya abụọ mere na ya ekwuo na ndị obodo ga-agba ha ọkụ na nwanne tụrụ nwanne ime na otu a na-eshi apọnishi ha wụ na a na-agba ha ọkụ na ndụ na ya ekwutekwele ya emepụkwala ọnụ kwuo na ajụ ya elu jụ ala na ya ekwutekwele na ọwa aka ọrụ ekwensu no mistake na ya ekwuo na a ga-ewepụta ha na arena village arena na a ga-amanye ha ọkụ gbaa ha ọkụ ha bọọ n'otu ashis ụjọ ekwe ya ekwu ya emepedo ha ọnụ onye pịara onye ibe adịọkpara nne ya si ihe niile ya na-emere na ọwụ nwoke ole ka onye ekwu ya ekwe ha ekwu ọ ya ka ajụgidere nwanne nwoke ka ị tụrụ ime ka o sigide ọkpara ebugharịa ha ọnọdụ ụnọ bịa gwawa ya si na o ruo n'abalị taa na ya kpọkọ onye ọbụla ọwụ na ha bịa na ya gwa ha dat na onye tụrụ ime ya amaghị onye ọwụ na ya ekwuo na awakporo ya na ya amaghị the boy na ya wakporo ya wakpo ya eshi skuul eloje ka one boy hụrụ ya wakpo ya amaghị onye the boy na enwe o mechaa yiri efe gbalaga ya amaghị ihu ya gakọtawa ihu ya
ya kpoo ha gwa ha ashinugbo ene nwanne nwoke tọrọ gwa onye ọbụla dị disappointed. Afọ ime akarịkwala na nke a ga-asị ngwa ga-ewepụ n'ihi na diọkpara nne gara ị ga-ewepụ ya ma ọ bụrụ na orunawa so nwa afọ ime nwa ogogo ya ebuzo kpogide ha idigide afọ ime erucha na 5 months na-aga 6 7 everywhere kporo ọkụ. Nwanyị mba nnọọ n'ọwụta eshiri mụọ nwa anọ ntara mụọ nwa nwaanyị. Nwa nwaanyị nọ ntara ya mụrụ ga-eyige nnọọ nwanne nwoke nọ tụrụ ime yige shie ya n'imi ma ahụ ya niile ajị ajị na ya ma mmadụ ka ya mụrụ ka ọwụ animal ajị ka nka ntutu mkpupe anya nwa amụrụ ọhụrụ ajị everywhere. Onye ọbụla na-eti so nwa ka agbala ajị ka nwanne nne ya. Nwanne nwoke ya nọ ntara bido pawakwa nwa anọ pawa ya na-ejikwa ịhụnanya ka ya bịara bịa tolitecha uwe dị mkpa nwa agbọghọbịa o doo ya anya ọfụma na agaghara agba ha ọkụ na-enwe ihe dịka ịgba ọkụ na-enwe ihe dịka punishment dị otu ahụ na ọwụ ụjọ ka nwanne etire n'ime ya emechie ọnụ n'ihi na enwezi onye kwutere okwu ya kemgbe ekwere m nwa ewere nwa anọ ntara ha na-apa ya etolite lụọ di mgbe ya lụrụ di nwanyị mba nnọ ya bazie ihe ya dịgazi ugbu a na ọnwa ọnwụ nwa na ya ma ọnụ ụmụ anọ ụmụ ya nọ anwụchana na every time ọkụ ya kpụrụ n'obi ihe na ya mere ya ekwupụta na ya dị disturbed na ya amaghị ma wee be ọnwụ nwa sheme gị ya amaghị ma ihe butegere ya na amụ nwa ya na-anwụ. Mana nwanne ya nwoke lụrụ nwaanyị tụkwa otu nwa kemgbe ahụ nọ na ọmụbeghị ọzọ otu hụ nọ na ọ mụrụ sef nwegọtụ problem ọ nwere autism na nwaanyị mba nnọọ ya akpọla nwanne ya nwoke na ihe ha nyere ya bụ ọsọfa gakwawu ala ha rụrụ mpụ ha rụrụ ka ha ekwupụta ka amara ihe a ga-eme ọ wụrụ ikilins ha. Nwanne nwoke si ihe nwa anwa kwuo ya na ekwuo ya na ya ga-emebi na ya odoro ya anya na nwa ha nwaanyị ha mụrụ dị ya dopụtara agba obi na ele otu a ga-esi ede nwa na-akọ ihe a dat na this girl nwa agbọghọbi a ọ mụrụ na ọya na ya bụ ọ mụrụ nwatakịrị topụtara nwa ọma na ọ galitela isi na ọwa teenager na olee otu ya ga-esi ya na ya bụ ọ ga-esi bịa gbaghawa na nwatakịrị ọ mụrụ afọ iliri na ụdị ahụ o jiri kọrọ ha na ọ wụ ụdị o jiri mụ ya nwatakịrị ihe filiri na ụdị o jiri kọrọ the whole entire family ma ndị obodo fil na otu ahụ akụkọ ahụ akọrọ na ọ wụ otu esiri mụọ nwa ahụ ha bịa kọwazi ugbo na ya onye ya bụ ọ mụrụ ya na ojikwa anya na ka ote nwa ahụ ga-ahụta na ha agbaala nwa ahụ oshi na ya nwa gị akụkọ ahụ ga-emebi a lot of things. Na nwanyị mba nnọọ nza ya sị m biko na enwetara cleansing ya na nwanne nwoke na ga-eme without ndị obodo amara without anybody amara na ya echiche gbuolie na ya na nwụdanwụ na ụmụ ya nnọọ ya enwe ka ya mụgburu amụgbu enwe ka ya mụjụsara oyi na ụmụ ya dịcha oke ọwa ahụ ọka bụla ole bịa ya nwụọ na ya emechi anya ya ga-ahụ ebe ndị ara chụga ewere mgbe ụfọdụ elu onwe ya ọ bụrụ na ya eyi efe ndị ara mgbe ụfọdụ ya na-elu onwe ya na nkịrịka ya hụ onwe ya na mud house ya hụ onwe ya ebe a na-atụ ya okwute na-ama ya asụ mgbe niile ezughị oshi na nro ezughị oshi achụwakwana ya eji okwute na-asị gide togbue ya malirikwana na ya amaghị ebe ya eji azụ agaje nwaanyị mba nnọọ ọhịa eji atara ga iwepụ ndụ ya ma okwegere ya na enwetụrụ m cleansing ya ga-eme nwetụrụ ihe ya ga-eme ya na nwanne nwoke ga-eme ka ehichapụ ahụrụ ọjọọ na nwanne nwoke na ogbuole ekpa ya na ya dị only 14 mgbe o mere introduce to this to ndụ ọjọọ 15 ka ya dọrọ ime at a very early age na-enwe ihe ya ma na ọ nwanne nwoke na o toro na ọ dị second son na o toro mụọ ya ma na ọla dị mkpa mgbe ihe a niile na-eme. Ụmụnne m okwu ekwulekwucha m sị nne m ya sị nwaanyị ọma ya sị nna ṅụrụ ndụ ya sị nne ṅụrụ ndụ ya sị nne ṅụ na nna ṅụ kwesịrị ịma ihe mere na kwupụtara ha first gị na nwanne gị nwoke mụrụ nwa dị involved unu ga-need cleansing gị na nwanne gị nwoke ga-need cleansing gị na ya abụọ mụrụ nwa or you bear the consequences. Nwa unu n'idere ịma gị na nwanne gị mere ihe na-ekwesị ekwesị nwanne gị rụrụ ala ebe nọ pụọ ezi elu kwupụtara nna gị ọ bụrụ na enwere otu ndị obodo unu na-eshi eme ya ọ bụrụ na ya nwawu your father
I ga carry out family cleansing gịnị abụọ mana the fact na nwa dị involved ihe niile m mụtara n'aka my grandfather enwe m a replica of incidents dị otu ahụ gị na nwanne gị mụrụ nwa dị involved kwupụtara nne gị na nna gị unu needri cleansing unu abụọ needri cleansing unu ga-aga ka e cleanse unu ka amacha unu ahụ asụ ahụ agbaga gị na nro na-atụ gị okwute ọhịa needri ime gị na mmadụ ọhịa ka needri ime gị na mmadụ ndị kwesịrị iwe gị iwe iwesịrị gị iwe ga-ewerere gị iwe ndị kwesịrị ịhụta gị na ị mere ihe rụrụ arụ ga-ahụta gị n'ụdị ahụ asa ahụ a na-ama gị na nro ma nkịrịka akwa iyi ma ihe ndị ara mega gị n'ebe ị nọ ọwa ala ka ị rụrụkwa eze elu gị na nwanne gị nwoke nwere blame gị onwe ka nwekwara blame nwa 14 years ọ wee gaghị ahụ skuul mgbe nwanne gị na-akpọ gị alakpu ọ na-akpọ gị alakpu n'ihe ụmụnne gị ya sị mba ọ naghị akpọ gị alakpu ya ihe unu na-emewu ihe a na-ezu ezu eme ihe o mere na nzuzo enweghị otu isi kwupụtara nne gị ya bụ because gịnị ịhụnanya dị too much onye eji ihe niile ahụ ịhụta ya part of ịhụnanya no problem mana nwanne gị nwoke rụrụ ala pụọ ezi elu o mere arụ ihe ahụ kwa n'ụwa ịhụnanya ya wụrụ naanị nwanne gị nwoke ahụ na-eme ya ọ wụrụ ihe dị mma kwesịrị ekwesị ọ wee ma ahụ na ụmụnne gị ndị ka ọzọ gakwa na-abụ karịkarị ebe ị nọ mana ọ naanị ya mere emee kpọrọ gị unu eme na ihe nzuzo nwoke isi kwupụtara mmanụ ya threaten gị ekwukwala na ga-agbanwe ọkụ this and that 14 years 15 years gịnị ka no problem mana ịhụnanụ ihe ịgabiga gị ugbu a na onye asị gị na ọwụ ụmụ nwa nwụga na ọ coincidence onye ahụ nwe onye oshi ịhụ na ọnọdụ gị ịhụ na otu dị spiritually nwanne nwoke ha gbatakwara ya ngwugwu ọmụọ n'otu nna akụrụ eje ala ọhịa ogo ya onwe ma dị problem ọ na-ahụta na problem ha ọ karịa mma dana ihere ọ ga-efiz dana ikwupụta nne kwupụtara nne gị na nna gị ọ na ha dị ndụ taa ha dị ndụ enwe ebe mpanụ ga-enwe ihe ọ ga-emenwu bikos nga ọ na ọ mara na omenala unu ọ mara na ihe obodo unu ọ mara na limit mara ihe ọ ga-eme kwupụtara nne na nna gị otu ọ dị ndị n'ihi na mpanụ nwụọ ndị obodo unu ga-agba eme ya and ma ikwupụta ihe ọ pụtara gị na nwanne nwoke unu echuzole faith unu ihe ọ hụrụ ọ na-egwere ụmụnne m ọhịa m gwere ewu na-anụkwanue ihe n'ugbo onye n'ugbo this lady kwuru a lot of families gabigaga enwere lot of nwanne na nwanne tụrụ onwe ha ime mejụsa onwe ha oyi adult mara ihe ọjọọ na ihe ọma ojoro njojo gbudela na njọ you can imagine ụmụnne m enwe ihe unu ga-agwakwa ya nwe ihe unu ga-atụkwasị ya enwe nnọọ ndụmọdụ mgbudo obi ịgba ume encouragement ya sọmọ courage ga gwa nna ya ihe ọ na-edere gwa nna ya ọ nọ gwa ya n'ebe ahụ ka ọ ngọ ha n'ọnụ udo dịrị ọnụ